nke dị na asụsụ ndị Igbo na-asụ bịa wuru n'Igbo a na-akpọ Ezi Afa Ka Ego. Okwu ndị Igbo mgbe ụka adịbero e nwere ọtụtụ inu ndị Igbo na-atụ nke gosiri na ndị nna nna anyị ha biri ezigbo ndụ, ha sọrọ ife ọjọọ. E nwere ebe na-abụ ndị okenye na ọkpacha nkata, e nwere akwụkwọ ha na-eji eficha ọnụ, nwee nke ha na-eji eficha ntị, ka ọ ya bụ onwe ife ọjọọ ị nụrụ ifichapụ ya, onwe ife ọjọọ ị nụrụ ikwuru n'ọnụ ifichapụ ya, onwe ebe dara ada okwu ifichapụ ya. Ife abụọ ụdị ndụ ha biri eji wee sị na ndị nsọ nwere ife ha na-asọ, ndị nze nwere ife ha na-eze. Okwu a bụ Ezi Afa Ka Ego bụ nnukwu okwu ka ọ bụ, bịa bụrụ ife nkụzi. E nwere ofu ahịrịokwu karịrị okwu mmadụ kwuru otu awa, ofu ahịrịokwu. Mana ụmụazị kịta ha mara ife kpatara eji asị na Ezi Afa Ka Ego. Ọ dịkwu n'akwụkwọ nsọ maka ndị kwetara n'akwụkwọ nsọ, ọ dị na ya, nke a so n'oyibo na good name was more than gold and the silver. Now, Ezi Afa Ka Ego ọtụtụ ụmụazị be anyị aghọtara, nke ụfọdụ ndị okenye nọkịta kwesịrị na-akụ ewere nnọọ ha ma na-akụ n'isi ntu ka ụmụazị ghọta ife ori wee naba. Ezi afa na-emeghe ụzọ, ajọ afa na-emechi ụzọ. Iji wee maa atụ, nna anyị Ojukwu abụrụ taa ka ọ nwụrụ. Tupu anụ afa nna anyị Ojukwu, anụghị afa nna ya bụ Louis Ojukwu. Nna anyị bụ Louis Ojukwu kpara ezigbo ego, so n'onye isi ojii kacha wee nwee ego na mba Afrịka, nke na ụgbọala ya ka eji wee bugharịa Queen Elizabeth mgbe ọ bịa Naijiria. Naijiria enwere ụdị ụgbọala ahụ oge ahụ. Kedu ife ọ na-eme oge ahụ? Ọ nọ n'ife gbasara ụgbọala ndị na-eme njem, ọ nọ n'ife gbasara ịsụ akwụ, mmanụ akwụ na ọtụtụ ife ndị ọzọ ọ na-emegasị. Chukwu wee baa ya ọgaranya. Ka anyị nụchara afa nna anyị bụ Louis Ojukwu, nwa ya nwoke wee zakwa afa nke ya, ọ bụrụ ọzọ n'ife ahụ eji wee mara nna ya. Nna ya nwere ezigbo afa. Nwa ya nwoke wee pụtazie n'ife dị na ọchịagha, wee bụrụkwazie nnukwu onye agha nke duru na agha dị na-agbata ndị Naijiria na Biafra. Nyanwaso wee buru ya n'isi. Ebe a ka a nọ wee nụzie afa Emeka Ọdụmegwu Ojukwu dim na Nnewi karịa afa nna ya kịta. Ọtụtụ amarozi onye bụ Louis. Ọnya bụ ife a na-ekwu na ekpere nna na-ekpe bụ ka nwa ya ke ya. Inene efu na nna ya zara ezigbo afa. Ife ọ na-eme afọrọ ya anya maka eziokwu na akwụ ọtọ, mana okwu asị na-agba ngọ. Onye ọ na-amagasị ebe ego ya si. Nwa ya nwoke wee pụta, wee gụcha akwụkwọ pụta, wee zọba ndị Igbo, werezie akụnụba nna ya ahụ. Ọ bụrụ iburu akụnụba ndị Igbo, o ji akụnụba nna ya wee nụọ ọrụ ndị Igbo ọgụ. O jere bukati ya wee zabazie ọgaranya ọkasị akasị, were ya na-eme ndị ọzọ mmegide. O wee were akụnụba nna ya n'ọrụ ndị Igbo ọgụ. Aja ahụ ọ chụrụ kpatara afọ ya ji wee daa ụda karịa nna Isaac. N'uche m, maka ịbịa gbakọ ọfụma ịfụ na nna Isaac bụ maka ọdịmma Naijiria ka ọ na-agba mbọ. Nna ya Ojukwu na-agba mbọ ọdịmma Igbo. Nene otu Naijiria dị taa, ndị ugwu na-agba mbọ be ha na mbụ, agba mbọ okpukperechi ha nke abụọ, nke Naijiria bịa bụrụ nke ịtọ. Otu a ka ndị ofe mmanụ si eme. Ha na-agba mbọ be ha. O sike ike ịfụ ebe onye alaye nọ na obodo ndị ofe mmanụ jidere ofu ọgaranya na obodo ndị Yoruba gbuo. O mebịara maka ha ma na-enwere ife ya na ya so. Mana ụmụazị be anyị ọtụtụ aghọtara ife ọ pụtara. Ọtụtụ aghọtara ife bụ na okenye nwere isi nka, maka ọnwata fe nna oburu isi nka. E nwere ụzọ na-amị amị ụmụazị na-aga na ya maka na ha mara ife ọ pụtara na Ezi Afa Ka Ego. Ọtụtụ nọ na nga taa bụ na ha mara ife bụ na Ezi Afa Ka Ego. Ọtụtụ nọ n'ili taa bụ na ha mara ife bụ na Ezi Afa Ka Ego. O kwesịrị na okenye ya akwa ụmụazị, ụmụazị ya akwa okenye. Mana n'ezie taa ọtụtụ ebe a na-eme akwamozu, ije n'okpuru kanopi efu sọsọ ndị okenye. N'ezie posta onye nwụrụ anwụ asị gị gone so soon, efu painful exit, efu we regret to announce. Efu ebe a marụ posta akwamozu ọ dị ha na 100 otu narị, 95 n'ime 100 ahụ bụ painful exit. Sọọsọ ise ka ị wee ike ịfụ celebration of life. Ajụọna m ajụjụ oge, ana m ajụ ya oge nchasị, ndị okenye kwacha ụmụazị ka ndị ya akwa ndị okenye. Ajụjụ a kwesịrị ntụkwasị obi.
ọtụtụ ụmụazị anyị efuo n'ụzọ ha amanye n'aka ebe kwesịrị. Ebe o si wee ka njọ ha ejiri ọmara ife bụ na Ezi Afa Ka Ego dịka nso wee na-ekwu maka nna anyị Ojukwu. Nna anyị Ojukwu anọghọzi ndụ, mana ebe ọbụla ijena na Naịjirịa wee sị na isi na be Ojukwu, ife izizi ya agbata ndị ugwu n'uche bụ let dim Chukwuemeka Odumegwu Ojukwu. Isi na ọbe ya ka isi emegherụ gị ụzọ. Ambasadọ Bianca Ojukwu ọkwa nọ ndụ tata enyi ya ọkwa ambasadọ, ọ maka di ya o nwere ife ọzọ. O tekwa na ọ nwụrụ, e nwere ọtụtụ ndị biri ezigbo ndụ ya bịa kpọrọ ha n'afa ha, ha anọrọzi ya mana ụzọ ya emeghe. Nwee ndị biri ajọ ndụ ya bịa kpọọ afa ha, ụzọ emechie. O nwere na ndị nya bụ ụzọ mechibido na alụmdi na nwunye sọsọ maka ajọ ndụ nna ha biri. Nwa ụmụazị biri ajọ ndụ wee wetara ezinụlọ ha ajọ afa maka ofu aka na-arụta mmanụ ozu ọha ọnụ. Ụmụazị be anyị mara ife ori naba na Ezi Afa Ka Ego ịfụ na kama ị ya atabiri anụ ọbara na-agbaghị n'eze ọka mma na iriri akwụkwọ na iwe na-akpụ ụra maka afọ adị ekwu ife oriri. Ka anyị chọba na Ezi Afa na a na-achụgharị ndị Igbo na mba ụwa niile, ọ dịka anyị nwe ọba ahịa iwu, ọ dịka bụ ezbit. Ọ na ya amarọzi ife na Ezi Afa Ka Ego anyị ada achụzi ezigbo afa. Kịta ọtụtụ mmadụ achụta anya bụ ego na ajọ obi. Ajọ obi ju everywhere, ajọ obi ebe niile. Ịfụnanya adọrọzi. Ịma na ọtụtụ ezinụlọ ego dị na udo adọrọ na ya, mana e nwere ọtụtụ ezinụlọ ego adịrọ mana udo dị. Iji maatụ, jee nene alụmdi na nwunye ndị na-ele akwụkwọ nri, ndị na-ele ice fish, ndị na-ele atụ osisi, ndị na-ele aṅara, ndị na-arụ mesin. Nenesi ezinụlọ ha ga-emara mmadụ na alụmdi na nwunye ha na-ekewata. Mana jezie ebe e nwesi duplex, ebe e nwe jeep, ebe e nwere ọtụtụ ụgbọala dị iche iche, ndị aka ji akụ efu na onye naba onye naba. Otu a ka esi ekewa ụmụazị a na-ekewasị ka efe kpatara ya. Ọ bụrụ ego na-eweta udo, ọ bụrụ ego na-eweta ịfụnanya. Ụba na-ese kịta ka efe kpatara ya nụ. Onye ọbụla tiri uche na ego, ụtọ ọbụla ego ji abụrụ ezigbo ụtọ. Ego jide ụtọ dị na nwunye, ego ahụ gwụrụ anụ ụtọ aha na. Ego jide ụtọ nwanne na nwanne, ego ahụ gwụ ụtọ aha na. O kwesịrị ma ego ọ dị ma ego adịrọ, ịfụ mmadụ nwanne gị gị na ya na-abịa ebi ọma, imeje gbakọba ife ya erite n'aka ya. Onye ugwu na-edozi akpa ụkwụ ka ị ga-enye ofu akpa ụkwụ, o nwezuru 10,000 naira, 1000 naira 10, o nwezuru ya. O were ofu onye nwanne ya, o were ofu onye ọ dakwara ụbịam mba onye ugwu. Mana na-eneze ndị be aka ya agwa onye Igbo ya butere gị ofu kọntena ngwa afịa, ka onye nke ọzọ bute ofu kọntena. Ọ chọba ife ọ ya eme onye ahụ ka sọọsọ ya bute kọntena na abụ. Kedu ife o ji mee ya? Ọ na-anụ afọ ya, na-anụ afọ onye. O kwesịrị na onye eme ife onye nke a na-agbara ya odibo. O kwesịrị na onye a ya na-akpụ isi ala na-enye ya bụ ife wee jọgbuo onwe ya. Ife o ji dị mkpa na anyị metụrụ aka n'ife gbasara Ezi Afa Ka Ego abụ ka ụmụazị marụ ma n'iru Chukwu ma n'iru mmadụ, Ezi Afa amaka. Maka ọ na-eso ụmụazị achọ oge afụrọ. E nwere nwatakịrị nne ya nwụrụ, ewee kwacha nne ya. Nwatakịrị a wee ruo n'ili nne wee jebe ọnụ mmiri wee si nne ya na ọma dịnatara ya na mma n'ụwa mmụọ. Nwatakịrị nwaanyị na ọma dịnatara ya na mma n'ụwa mmụọ. Ewee jụbịa ya, ọ bụrụ na ọgba aghara dị n'ezinụlọ, ọ bụrụ na mama ha jee kọọrọ ha ife abụrụ eziokwu, ilo na asị wee karịa. Ụmụazị a wee kparịbazie ndị nwunye di. Ọtụtụ ndị a na-anụ n'ezinụlọ akparịwa ha kparịa ha, udo adịrọ, emekọrọ ikwu. Enwe oge ụmụazị na-amasị ụmụnne ha, ma cousin ma nephew ma nieces. A na-abatasị egwu ọnwa ịmara ụmụnne gị, mana esemokwu na ilo na asị mezie taa. Ụfọdụ na ụmụnne ha na-ayị mana ha marọ. Mmadụ anọrọ ọrụ oyibo ya na nwanne ya, enweghị onye nke tụbara nwaanyị ime 6 months, abịazie ka eme ego ọ bụ na ha na-abọbụ nwanne. A na-anatazikwa egwu ọnwa ebe a na-eze ndụ, ilo na asị. Ngwuru niile a na-apụtaba egwu ọnwa were ite ọ na wee sie nri oge agụgụ. Onye ọ na-abịa esi n'ofe ite na-eri nri, ewere na blọkụ wee simenti were fensi wee kewasịa ha ncha. E nwere ọtụtụ ngwuru moto adabazi maka onye ọ na-bizi na nkọrọ nke ya. E nwere ọnụ ụzọ a na-akpọ ọnụ ụzọ mpio, nwanne na-esi ababa nwanne ma ọ bụrụ na ọ dị na mkpa n'abalị. Ọtụtụ enwerozi ya, ha mara ife ọ pụtara. Ọ ife a ka ndị nna anyị ji wee bie ndụ. Oge anyị na-ekwu ife a, ha na-eje ụka, ha na-agọ mmụọ, mana ha ncha nọkọ n'ofu ụmụnna. Udo dị oge aha karịa kịta, mana kịta anyị ka ebu Baịbụl n'isi. Anyị amara ife bụ udo, anyị amara ka esi agba mbọ udo, anyị amara ka esi echekwa udo. Ife anọ ya bụ tigbuo ozogbuo.
ụdị ọbara na-akwafu kịta akwafughị oge nke nna nna anyị, maka oge abụ onye gbuo ọchụ ọgba ọsọ ọchụ, maka ọ bụrụ gị ajọ mmadụ n'obodo onye na-akpa nsị a na-akpapụ ya na ụmụnna, mana kịta ụmụazị ji nsị anya isi, ụmụazị ji nsị na-egosi onwe ha, nsị na-abụ mmadụ ji ịgwọta na ozoro ezoru n'ime ọhịa ka ụmụazị jizi akwụ aka a na-apịrị akụ na-agba ude na okenye ọnọkwa ya. Onye ka o ji dị mma na emetụrụ ife aka, ịbụrụ ha na onye Igbo ịbụrụ okenye, ọ bụrụ na ịma ife mere oge mgbe gboo, anyị nwere ike ịkpọ ancient and modern. Dụọ nwatakịrị ọbụla afịa ghọrọ mụ na gị na-abịa ekwekwana ka ọ ghọọ ụmụ anyị. Afịa ghọrọ mụ na gị ekwekwana ka afịa ha ghọọ ụmụ anyị. Na-ajụ a kwesịrị ntụkwasị obi. Ndị okenye kwacha ụmụazị ka ndị ya akwa ndị okenye. Ife ndị wee jụọ ajụjụ abụ ka anyị na-atụgharị uche na ya. Ezi afa ka ego bụ ife ndị okenye ya agba mbọ buwe ụzọ, maka ọ bụrụ na anyị na-enwe ezigbo afa, ndị Igbo Chineke gọziri ha na amamife, Chineke gọziri ha n'ego. Ebe ife ọma dị ka ekwensu na-agba mbọ jeti n'ife ọjọọ. Ndị Igbo nwere ezigbo afa, wee fụ na mbọ niile anyị na-agba na mba ụwa na ebe ọ na-ejere achanwa aka ọnwa, ebe ọ na-ejere achawa aka ọnwa, ọ mkpụrụ mmadụ one ma one na-echu ya afa. Anyị wee gbazie nkịtị nyebe echum afa ahụ wee na-agazi ndị aka ha dị ọcha na-atazi afụ ife ndị ọjọọ metara. Kedu ka anyị esi wee dozie nyebe ife ebe a ka okwu dị? E nwere ọtụtụ ọgbakọ ndị Igbo nwere, anyị ma nke a na-akpọ ọhaneze ndị Igbo. Ajụọna m ajụjụ n'ọtụtụ nkụzi wee sị, kedu ife eji wee mara ọhaneze ndị Igbo? Maka anyị eneghị anya asụsụ anyị na-ana ana, ndị ugwu eji asụ ha egwu egwu, eji ha asụsụ ha egwu egwu. Ije ma na ụlọ ọba akụ, ije ọtụtụ ebe ha nọ, ọ fụra na nwanne ọsụba asụsụ. E nwere ụmụazị ịtọ mfọ na Lagos, m wee jụọ ofu afọ ya, ọ sị m nọ Ainọ, amarụgo m ebe o si. Njụ onye nke ọzọ afọ ya, ọ sị m nọ Aisha, amarụgo m ebe o si. Njụ onye nke ịta afọ ya, ọ sị m na Antonia, nsị na onye abụ onye be anyị. M wee sị ya, Antonia ebee ka isi? Maka Antonia ọ bụrụ afọ Igbo. Ife ji adị mkpa ka asụsụ Igbo na afọ Igbo anyị wee buru ụzọ n'ife ọbụla a na-eme, ma ọ bụrụgodu ndị oyibo na-abịa enye mmadụ akwụkwọ ka o desie njirimara ya. Ife ọzọ anyị ebu ụzọ fụ ebe ahụ sọnem afa nna gị. Ịfụrụ na ekaite na afa nna mmadụ emajụ ebe o si. Ịfụ ekaite emajụ, ịfụ Ibrahim na sọnem mmadụ emajụ ebe o si. Mana onye Igbo na-aza Peter Michael, ma Peter ma Michael kedu nke ọha na-abụ afọ oyibo, aka ya ajụkwa ga-ebe ka isi. A na-ajụ ese wee ruo n'ụlọ. Ọ ife ndị a ka ya eme ka ụmụ anyị marụ. Ndị na-eso ụdị afa a na-aza gị taa, ịfụrụ Kwendalin, Mary Cynthia, Mary Ann, afa eji wee megasịa mmiri Chukwu amaka, mana omeme ka anyị tụfuo nke anyị. Maka ndị nwe afa ife gbasara nke ha na-afụ ha obi, ha dị proud of their language, ha dị proud of their names. O kwesịrị na nke anyị adakwa afụ anyị obi. O nwere onye ya sị na ofe ndị ya siri adịrọ mma, mana nke a pụtazie a na-azasị afọ oyibo, efu mmadụ o nwere ka ihe esi wee mmadụ na onye Igbo. Ife ojide mba na metụrụ aka bụ na ọtụtụ ife efunarịghị anyị. Ọha na eze ndị Igbo bụ ofu ọgbakọ mfụrụ ya enye aka dozie ife a, mana ya enechaghị anya ebe a na-anụkarị olu ha bụ na politiks. Ife gbasara ọchịchị na ndọrọ ndọrọ nwere ebe ọzọ. Ndị kwesịrị itinye iwu na mbọchị Wenesde ọbụla n'ala Igbo nọọsụ Igbo ka ya asụ n'ụlọ akwụkwọ, ha nwere ikike ime ya maka onye ọ nọ n'azọ nke ya. Ekwesịrị ka ha nwa tinye iwu n'ụbọchị dị otu a n'ọsọ akwa eji wee marụ ndị Igbo. Ndị nne ya ụmụ ọgọdọ na-abụ maka ọgọdọ na-abụ ka eji wee marụ ndị Igbo. Na nsọtụ niile anọ ma na ebe Rivers steeti ma ọtụtụ ebe, ma ebe Benin, Igodomigodo, ọtụtụ ebe enweta ndị na-agba ukwu akwa na-abụ jee efu na enwere ancestral trace, ife a na-akpọ ntọ na ana ndị nna nna anyị ha. Ma ụfọdụ bacha na Igala efu ebe a na-ama akwa Igbo, ebe ọ na-efere a na-ama ọgọdọ na-abụ, ma na ndị Igbo nwere nsọtụ ebe ahụ. Ife ndị a ka ọha na eze kwesịrị na-akwado. Ife a ka ekwesịrị, ọha na eze ekwesịghị inwe chanel TV ebe a na-eme ife gbasara ndị Igbo, ndị ọha na eze. Ife a na-eme na Ghana, asa eze ndị Igbo na Ghana, eze ndị Igbo na Ghana, enyego m nkụzi ọtụtụ oge wee kwuo ya. Ekwesịrị ka a na-enwe eze ndị Igbo ebe ọbụla na-abụrụ sọsọ n'ala Igbo. Enwezie ndị ndu ndị Igbo, onye ndu ndị Igbo na Dubai, onye ndu ndị Igbo na Qatar, onye ndu ndị Igbo na Amerịka. Abịazie enwezie eze ndị Igbo, anyị enwe ike chịkọ ọnụ dị coordinated. O nwezie ka o si dị,
ndị ndu ndị Igbo anyị adị ezitere eze ndị Igbo na ala Igbo ebe a na-ekwe ife na-emenụ. Onye ọbụla bụ onye ndu, iji maatụ onye mere eze ndị Igbo na Ghana nwechara onowu nke a na-eko achịcha kịta. O nwere onowu nwee ndị ichie niile. Ife niile ahụ ebe a ka a na-eme. O nwere ka o si emetụta anyị n'ala Igbo, mana ọ gọwa n'afịa metụta anyị n'ala Igbo. Mana ife niile a na-eme na-eri ji na-eme ife ndị ọzọ anyị amụrụ maka ya, maka ozusi wisi achọwa nwanne. Kịta ọ data Igbo zọgbuo na Igbo ya na o metụgo anyị, akọbago anyị ncha niile ọnụ. Ife ndị akọ ha na eze kwesịrị ime wee gba mbọ fụ na enwere ife dịka eze ndị Igbo na Ghana, eze ndị Igbo na Dubai, eze ndị Igbo na Amerịka, eze niile anatacha. Biko nu kedu onye ya bụ eze n'ime ha ncha? Ọ ife ndị akọ ha na eze kwesịrị ime, eme n'asụsụ, eme n'ekike, enwegasịa channels soshal midia apụtakwuona maka nke gbarụ n'iru ndị ebe a ka ekwesịrị isi wee na-eme ka ụmụazị wee ghọta. Ọkacha nke a ife gbasara ihe onyonyo ndị gba ọtọ na-efegharị ebe niile. Enwere ife dịka ngalaba sensọ bọọdụ ka unu fụ na anyị tọrọ atọ, anyị furu efu. Ndị Igbo kwutere okwu si na nze ada akọ n'obi. Kedu ebe ndị nze nọ? Ndị nze asara ire ebe ka ha nọ. Onye ka m ji wee kwuo na mbụ na ndị nze nwere ife ha na-eze na ndị nsọ nwere ife ha na-asọ. Ka anyị jụọ n'onwe anyị ajụjụ, kee maka ndị igwe, maka ha nwere ife ha yarụ n'ala Igbo. Ọtụtụ ndị igwe one ka aka ndị mmụọ dị n'oche ha nọ na ya. Ọtụtụ ndị igwe one ji satifiketi ndị politishan wee na-achị. Mgbọsị bụrụ gboo, okenye na-ebu ọnụ ju nni. Iweta ife onyinye n'okenye, igota bred achịcha n'okenye, ọjọghị kedu ife na-arụ. Inye okenye ego ọjọọ ka efe na-arụ. Kedu ife batara ya nụ ka ọ ghara eri chi n'ọnwụ, ka ọ ghara anwụ n'ọnwụ abụrụ ọnwụchi ya. Mana tata ndị okenye na-agba azọnto, ma ndị nne ma ndị nna. Ndị okenye ife anyị na-azụ taa kpatara nne na ọtụtụ akwamozu na-aga taa, maka ọ dị mwute. Ịgbakọ ịfụ na ụmụazị kịta enwerozi egwu Chineke nke ha ji enwe egwu mmadụ n'ime ha. Nne na ọtụtụ akwamozu nne na nna nwụrụ ana. Ọ bụrụ na ịsoro ụmụ gị ọfụma, ife ụdị egwu a na-agba ụbọchị akwamozu, ife ebe ha na-enuyasị ukwu ha, ọkwa na-eri ini ozu, o doo ha anya na ha mara ebe mkpụrụ obi gị na-eje. Ego ahụ ikubiri ife gbasara ga agago ebe a ka ya nọ ha na ndị ọyị ha na-akpa nkata na-amụ amụ, o bụrụ ihe onyonyo na-akpagharị na-anakọ ego. Ọ bụrụ anọda, ọ bụrụ biznes, ọ bụrụ ebe ọzọ, ọ bụrụ afịa ka e hiwere ebe a na-akwa ozu. Ọ bụrụ na ịzụrụ ụmụ gị ọfụma, ị ga-ata afụfụ ya na ndụ, taa ya n'ọnwụ. Nke bụ eziokwu. Ọ bụrụ na ịzụrụ ha ọfụma, ndị mmadụ maka otu ọnwụ na oje dị ndị agbata obi ya ma ebe ife niile azọ wee ghasa. Ezigbo afa ndị Igbo nwere ji wee na-abazi n'ajọ afa. Ebe o si wee ghasa bụ ebe ụmụ nwaanyị nọ, maka ụmụ nwaanyị na ụmụazị na-aya. Kedu ife batara o ji wee ka ebe ụmụ nwaanyị nọ? Anyị ka wee nwezi ife a na-akpọ single mothers n'oyibo kịta. Anyị ka wee nwee ya. Jụgodo onwe gị ka efe kpatara na ọtụtụ ndị nne na nna anyị nụrụ di na nwunye, agbamakwụkwọ ha na di na nwunye ha na ezinụlọ ha ka dị buru ofu wee ruo taa. Mana ọtụtụ ụmụazị ndị a mụtara ha nche ekewasịala. Ka efe kpatara ya nụ, ọtụtụ ụmụazị amana ife ha kwesịrị ịmanụ. Onye buru chi izu ọgbagbu onwe ya n'ọsọ. Ụmụazị achọzi idebe isi n'ala. Ndị Igbo kwuru okwu si na nwaanyị bụ ụlọ, women are home builders. Ọkụkọ chi ụmụ ada efe enu. Mana kịta ọtụtụ ụmụ nwoke sokwa wee mee efe kpatara ya, maka mgbe nwoke ya apụta inye nwunye gị ego ofe, ọ dịghị ka onwe n'ife imere special. Ịma na ọ gị gbasa wee na-agasabeghị ọsọ onye ala na-arụcha ụlọ ma ya ọkụ. O kwesịrị inye nwunye gị ego eji ego akwa, ego ya na imere ife ọma. Nwaanyị nke ọnwụ na-emekwa na gị, ịnabata ya wee kene, maka ekene onye akịrị na nke ọ gwọrọ ọgọta ọzọ. O kwesịrị nọọ di gị meelụ gị ikene nwoke, ọ bụrụ ime ịchọ ka akpọ isi ala. Ọ gị ka ọ dịrị igonye nwunye gị akwa, gị ka ọ dịrị iweta ego ofe, gị ka ọ dịrị ịkwụ ụgwọ akwa ụmụazị. Nwaanyị nyezeru di gị aka maka ofu onye buru ọ na-anya arụ, maka agbaka aka buru ọ da-anya arụ. Ọtụtụ ụmụ nwoke wee pịazie kalkụletọ, o weruzie ego aja azụ o debere nwaanyị n'ụlọ, weruzie ego okporoko wee je nyezi ọyi ya nwaanyị n'iro. Nwaanyị na-echazi anya fụ na ya na ụmụazị na-ata afụ, ọ pụzi achụchụ ego. Kịta nwoke nọ n'iru ọgụ achụ ego, nwaanyị nọ n'iru ọgụ achụ ego. Unu afụrụ ya? Ụmụazị na onwe ha pụzi achụchụ ego maka onwe ha onye ji ụmụazị n'ụlọ. Nene ọkụkọ, nene ewu, ha na-aga, ọkụkọ na-achịrị ụmụ uriom na-akpagharị. Ịfụ na nnekwu bụ nyanwa ka ọ dịrị ichekwa uriom, egbe biburu ha na oweru nku wee kpuchite ha.
eme afọ ebe nnekwu ọkụkọ chi nnukwu oke ọkpa na-agbagharị maka oke ọkpa zuo ife eji ọkụkọ eme o jiri aka akpaba nri mana nwa uriom a na-eme ha nchekwa mana n'ezi ebe anyị taa ọ nọ ka ihe gbasara ekwentị a anyị na-ekwu okwu ya o kwesịrị ka ọtụtụ ụmụazị a na-apụta n'ihe onyonyo a na-agba soshal midia na-apụta o kwesịrị ụmụazị a na-achọ ka ha na-enenekwa onwe ha chọrọ ka ha na-enene onwe ha ebe a ka o si agụ ha agụụ ha bụrụzie foonu na-apị anyị afụziena ma ụmụazị na-emegasị ihe ruru unyi ụmụazị na-ekwu okwu ruru unyi mbọsị buru gboo nwaanyị adịghị emeghe ọnụ kwuo okwu ruru unyi n'ọnụ ya nwaanyị anyị anụ mana kịta ha ncha niile na-eti aka n'obi kpatakpata obere oge ọchọ ofu nwoke ya atụwa ya ime ọmụta ofu nwa ọkwa na ụna nka ka ị ga-ata afụfụ ya na ụna nka maka ọ na-abụ nwaanyị zuo ife eji nwaanyị eme ajụba kedu onye na-anụnụ esite kedu onye na-anụnụ ọkwa enwe na ndị ọgọ enwe na ndị ikwu enwe na ndị ibe mana mgbe i jere ofu nwoke tụwa gị imi wee mụta nwa ka i wee jide ọfọ na ị mụrụ nwa kedu ndị ya abịa ma achọ gị afọrọ ọ ndị ọgọ ka ndị ọyị ị na-agba n'iro wee tụta ime wee mụta nwa isi na o zuru gị nne gị na nna gị ọtụta gị n'ime ọkwa nne gị nụrụ di otu esi anụ di wee mụta gị ịjụ na igbe eso usoro ndị okenye so nwata ọbụla were ife ruru okenye ọnwụ ruru okenye bịa gbakwa n'ọsọ kedu ife nna akọwa ụmụnne m ekwena m na ọha na eze nwe ife ha kwesịrị ịrụ ịchọkọnata ndị Igbo aka ọha na eze ka ọ dị ndị igwe kwesịrị ịrapụ ego ha na-asara ego ife niile a na-eme na be anyị na ala Igbo tata ndị igwe nọ ife niile a na-eme ebe ajụjụ dị bụ o nwere oke na-abịara obodo site n'aka gọọmenti enwere oke na-abịara obodo maka development enwere oke na-abịara obodo maka ọrụ ndị nche gọvanọ weta ife a na-akpọ sekuriti votu enwere ife igwe ọbụla kwesịrị na-eketa kedu ebe ego niile a na-eje ọtụtụ ndị igwe na onwe ndị igwe nọcha Abuja were achị ọchịchị n'ala Igbo afọ na m igwe n'obodo oyibo wee na-achị ọchịchị n'ala Igbo a na-eme nsọ a na-eme ụmụnne m a na-eme nsọ a na-eme ife na-emebi onye nwụrụ anwụ ka biya na-eru afịa ọ bụrụ onye dị ndụ na-eke ala Igbo dị anyị na-anụ na ndị Boko Boys hijack the 3 local gọọmenti hijack afọ local gọọmenti ọ dịghị ka ọ n'ote aka na-ekwe ka ọ na-eme n'ala Igbo a na-agụrụ gị Lilu a na-agụrụ gị Ọsụ a na-agụrụ gị ebe dị otu a n'Ọgọst Town na mmadụ anọrọ ya anyị gba nkịtị mmiri ọbụla na-eri mmadụ na-ebido na n'ụkwụ o megide o ruo n'ibere o megide ọbịa n'ukwu o megide ọbịa n'obi o megide ọbịa n'onu oge ọ na-abịa n'onu ka onye ahụ ebido iwe n'aka ọ bụ na mmadụ anọghị nso efu na mmadụ ana